Ndị Abba n'Anambra Steeti echiela ada ha nwaanyị bụ Chimamanda Ngozi Adichie echichi pụrụ iche. Aha eze e nyere ya bụ Odeluwa, ya bụ onye na-edere ụwa niile. Chimamanda Ngozi Adichie abụrụla nwaanyị izizi n'obodo ya a na-echi echichi. Ekwe ndị Igbo na-asịkwa ya ndeewo, ya jisie ike n'ọlụ ọ na-alụ. Lee vidiyo echichi ya ebe a. So ewelu m ikike nke ndị Aba na gọọmenti of Anambra steeti nyere m wee chie ada anyị nwaanyị bụ Chimamanda Ngozi Adichie Odeluwa.